Kọmishọna steeti a na-ahụ maka ịhazi ọnọdụ akụnụba na ego ọlụ, Oliakụ Chiamaka Nnake, emego ka amata na ọchịchị nọ tata n'eziokwu ji obi niile wee na-achọ ime ka Anambra Steeti banye n'ọtụtụ ihe dịgasị iche iche ga-eme ka e nwee ohere steeti a ịga n'iru. Kọmishọna mere ka amata nke a n'Ọka n'oge e meghere ọzụzụ abalị 2 nke nka na ụzụ nakwa ọlụ aka nke a ga-eji wee weta ọlụ mmepe na Anambra Steeti. Ọ sịrị na gọọmenti steeti a malitere amụma a nke a na-eme bụ ụkwụ nke mbụ ka a kpọrọ SAP 2. Onye ọlụ anyị, Amaka Chibuzo Okoye, nọ ebe a ma weta ozi a. Ndị bịara ya bụ ọgbakọ gụnyere ndị adọtara na ụlọọrụ ndị dị iche iche ma ndị ọzọ sikwazi na otu nnwere onwe. Open Government Participation bụ nke kwụrụ onwe ya na-ewepụtakwazi ihe amụma ndị ahụ gọọmenti kwere na nkwa iji wee hụ na a na-enwe ọchịchị nke bụ ịgba, na-enwekwa ebe ndị mmadụ na-etinye ọnụ n'okwu, ma bụrụkwazịa ebe e ga-eji okwu ndị mmadụ wee na-agba izu. Oliakụ Nnake, onye nke sịrị na ya bụ Open Government Participation bụ nke gbadoro ụkwụ n'inwe mmekọrịta na ebe ndị gọọmenti na ndị ha na-achị nọ, sịrị na ebumnobi ha bụ ka eweta amụma bụ ịgba na ezi ọchịchị nke a ga-eji wee na-arụpụta ọrụ na gọọmenti, ma bụrụkwa nke ga-akwalite ije ozi ha na-eje. Ya bụ onye Budget Kọmishọna bụ onye nke sịrị na kamgbere ka Anambra Steeti makụrụ ya bụ OGP, sikwazịa na ọchịchị Prọfesọ Chukwuma Soludo bụkwa nke gara n'iru ma na-ewepụta ihe ndị a kwesịrị ka a na-enwe na steeti a iji wee hụ na ebe niile na-adị mma. Onye na-anọchite anya ndị OGP Secretariat nke Abuja, bụ Maazị Uche Arisukwu, toro Anambra Steeti maka ebumnobi ha na iduchu nke ha hụrụ na ya bụ amụma OGP, ma sịkwazịa na iduchu nke a na-etinye na ya bụ amụma bụ nke a na-ahụtụbeghị n'ebe ọzọ, ma tozie ya bụ Gọvanọ Chukwuma Soludo maka ebumnobi nyere ndị Anambra Steeti. Onye steeti OGP focal person, bụ Oliakụ Ogochukwu Ọjị, kwupụtara na amụma nke abụọ a bụ nke kwudoro ụkwụ n'ihe gbasara mmepe n'ime Anambra Steeti, ebe ọ bụzi ndị eji okwu ha agba izu bụ ndị ga-abịakọta ọnụ wee kwuo obi ha iji wee gbasoo ihe a kpọrọ Solution Agenda n'ime Anambra Steeti. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.